niile ka m fụzie ebe ajọ nwaanyị a ya esi wee taka mụ na ya na-abụ n'ọlụta na nwoke zọba resisi afancha fancha irepụsị anyị gbadakwuo ebe a resisi afancha nwere nke nchọ ka ọ dị na ya resisi afancha niile ka m fụ ka nwaanyị a esi wee bịa ajọ nwaanyị a na be nna m ka mụ na ya na-agbọzọ bụnụ resisi anya na-eme ọsọ irepụsị ebe a irepụ ya ịgbada arepụ ya nke ọzọ ka m mara ka mụ na ya na-agbọ ya esi wee bịa zụwa be nna m repụsị afancha erepụ na-eme ife ị na-eme agani ya ntị na-eme ife ị na-eme gakwana ya ntị na-eme ife ị na-eme repụ ya repụ na-ama ọsọ nwaanyị egbube ndụ na ịbịa ka mụ na ya na-abazọba be nna m okoli ekwensu dị ndụ ịya ana ebe ebube ịgbara be nna ya bịa bụbe na-eme ife egekwana ya ntị mebe ife ị na-eme ka mmalụzi aga ajọ nwaanyị anyị ebe ọ ya anọ ọbịa resisi ọkwa niile a ihe na-eme nwaanyị egbube ndụ na ihe ka ya rịa na-ana
ka onye che na ọ ya ama ya ịtagbu n'onwe ya n'afọ ọ bụrụ na ị pụrụ mjasi apụta mbuli ibu atụgelu ngị ilo ka mmalụzie ebe ya nọ wee na-eti na ịbịala iji edi ka mụ na ya na-abịa zobe ike na be nna m ntọ ọla anyị n'anyanụ nke ka njọ bụ na nne m ukwu si na ịma nnọ ebe a na ebe a ma nlota ọ bụzi amụnwa ya ekweta ebe m bụ ome ka nne ya ụfọdụ na-azọ ome ka nne na nke mụ na nna eme ka nne m afụrụ dị n'anya ya na mma akwụrụ n'ukwu nne m mụ na anyị na-abịa wee na-eme